ụtụtụ ọma na Igbo bụ Igbo m ji eme ọnụ, Igbo dị mma, ndewonu. Anyị abakwala ọzọ, ngwụcha izu ụka ka anyị nọ n'ime ya. Kedu ihe wukwa iji bịa n'ụtụtụ taa? Ihe ndị bekee na-akpọ will, ma n'ime anya na-akpọ ya n'Igbo. Jitere anyị ozi na nta akụkọ anyị. Igbo dị mma, will a na-ekwu okwu ya. Ihe dị mma ezinụlọ chee ntị ọfụma ka ha gebe, maka ọtụtụ mmadụ anwụgo na-enweghị will. Njinji jiri n'ụlọ ha, ụlọ gbasha, ezinụlọ gbasha, ọwụ okwu na ụka. Ndị ụfọ nwanne ha nwoke bilie ọmịgalụ nwunye nwanne m nwoke nwa anwụ. Ndị fọsọ ụlọ nwanne m mụta lọtara ọmụnwanwụ ya. Ndị fọsọ ụmụ nwanne m mụta ọmụnwanwụ. Ha na-adọ ma mmadụ, adọkwa ụlọ, adọ ego. Onye nwụrụ anwụ, onye nwụrụ anwụ na-adọ nwunye ya. Onye nwa anwụ na-adọkwa nwunye. Ị ga-ahụ nwoke ga-esi n'ụlọ ya hapụ gabịa na-adọ ibu nwa nwanne nwoke na ego nwanne nwoke. Mama na nwanne nwoke lụọ nwaanyị mụtakwa ụmụ, ọ na-eche echiche na ka ihe nwaanyị a ga-eji azụ ụmụazị. Nye ọ na-echewu ka otu ya ga-esi adịdị ndụ nwunye nwanne ya nwoke bukọ akụnụba niile. Ma mgbe nwanne nwoke dị ndụ, ọ na-akpa ihe niile ọ na-ahụkwa azụ ya anya. Ọ nọ n'ụlọ na-eme gịnị na ya na ndị bi ya nọ n'ụlọ na-akọ akụkọ na-enwe isi. Eziokwu ka nwanne m nwoke na-ekwe, iche ntị ọfụma eme ndị nọ otu na anyị na-ekwu okwu enweghị ha na-ahụ. Nwanne ya nwoke kpatara ego, ha na-eche echi ọnwa ọhụrụ. Kama anụkwa ndị fọ ga-eji ọgbụ egbu nwanne ha ma ịgbagbu nwanne ha, mana omume ha ga na-emesi nwanne ha nwere ike inye ụba mmalị elu, ọrịa ma ọrịa nwụọ ọpụtazie. Gị na-ele nwanne nwoke na-eme ka onye na-anwụ anwụ gbaji ike o ji aba nwunye gị na ụmụ gị ọgụ. Mana ide wiil gị n'oge ịnwụ ha onye ọkpa ikpe bịa gọọ wiil gị, ezinụlọ gị nwee udo. Okwu nke a nọgoro na nkọnkọ. Nke ọzọ dị mkpa anyị ga-elebakwa anya ya gbasara ụgbọala. Eme ndị kpatara ego ha chọọ ịzụ ụgbọala, kama ha ga-azụ nke ha ga-ementenu, nke ha ga-azụtali mmanụ ha ga-eji agba ya ma spare part. Mba, ha fepụga ga-abụ ụgbọ ka ha nọ. Ha nyaa ụgbọ a ofu afọ, ụgbọ kọpịa, enweghị ego ji asị eje mente ya. Ụgbọala dị ka ịlụ nwaanyị. Eziokwu, ị kwesịrị ịlụrụ nke gịnị? Nke gịnị ya ga-ebinwu. Ahụ eme gị ga-alụrụ ọkụ na-eri ego. Nke ka gịnị? Ịmana ka anyị ghara ikwu isi ihe niile, ka anyị gaa n'ime ụlọ lee ọbịa anyị kpọtara n'ụtụtụ taa. Ka anyị na-ekwu leba anya n'isiokwu niile a, anyị ga-etinyekwa anya ihe gbasara egwuregwu futbọọlụ. Mana ma anyị mee n'ụbọchị taa gbasara futbọọlụ. Onye si ya ma futbọọlụ agba ya bịa ka ya na nwanne m nwoke gbaba. Nwa nwekwe ma agba nwanne okwu eziokwu ị ga-agba kema ihe nọ na egwuregwu. Ama nsogbu adị mgbe oge ya ruru anyị akọwara ha itighi okwu nsogbu. Mana anyị ga-ekwe nke egwuregwu kwukwe gbasara otu esi ihe dị mkpa ka ị na-ede wiil gị tupu gị na-ala ebe Chineke nna ji kpọta anyị n'ụwa. Mana ka anyị gakwuga nwanne anyị nwoke ka o ji ọnụ ya kọwa onwe ya ọfụma. Nwoke dị mma, ọ dị mma, cha Igbo mma mmanụ. Daalụnụ. Afọ m bụ Maazị Sọni Okonkwo. Ana m eme ihe ejije. Okwu a na-ekwukwanụ maka ya ụkwana okwu akwesịghị inebele anya. Maka ndị be anyị si na iji rigbo dezie obu gị na ọ dị mkpa na idozilie n'oge. Maka na mgbe ị bafụrụ ụwa na ihe ahapụ ụmụaka na nwunye ndị ya nọ ya, ndị ya ga-eji iyi inwe wee bala ụba ndị ọzọ abịakwa bata n'ụlọ gị bịa weli ihe idokọ iji ahọ ili ma ahọ ihe a udokọcha. So ọ dị mma ka ekwuo maka ya, maka na ọ dị ezigbo mkpa. Wiil a na-ekwu maka ndị be anyị adakwa na-edie ha dị edebe wiil a nọ, mana ọ dị mkpa na ịmụtala ihe a na-ekwu maka ihe gbasara wiil a. Mana dịka o si dị ihe gbasara ike wiil, ide wiil dị oke mkpa. Ihe mere o ji dị oke mkpa awụkwanụ na a na-echere mmadụ echiche ọnwụ, kama ọ mgbochi nsogbu. A na-eji ya gbochie nsogbu
dị n'ezinụlọ maka na onye na-ebute ike akụ na ụba na-ebute ọtụtụ nsogbu dị n'esemokwu dị n'ezinụlọ. Ewere ezinụlọ ị ga-ahụ udo dị mgbe nwoke dị ndụ, nwoke nwụhana ọgbaghara ebido. Onye o ji dị oke mkpa ịhụ na gịnị a na-adị ndụ ede ya ọnwụ mgbe i chere mgbe ahụ iche ụfọdụ na-eche mgbe ha dara ọrịa abịa kpọzie ka anyị ji kpọta ọkachamara nọ n'ụlọ ya ji ọ na-egwa anyị kemgbe dị mkpa ide wiil. Wiil bụ ka nwoke ka ịdị ka nwoke inwe ego ezinụlọ, ịmụtago ụmụ, nwee nwunye, ọ dị mkpa ọgwụgwọ ofu narị ka inwe detu onye n'akwụkwọ. Ama m na ụmụ nwoke ụfọdụ ga-abụ ha na-akpa akụnụba na-edokọ na-alụ ụlọ na-ego ihe ndị oyibo na-akpọ stock and shares, na-eme ihe ọtụtụ dị iche iche. Mana ọ dị mkpa na ịkpọtala ndị na-agụ, ndị lọya, ka ihe a na-akpọ ndị ọkaikpe, ka ha dewelu gị akwụkwọ depụta ụmụ ihe niile ahụ inwe. Maka na ọ na-adị mkpa na idecha anya idenye afọ onye ga-ewe ihe nke ọ ga-ewe. Ị ga-ene ụmụ gị anya malụ onye nke ịchọ inye ihe. Ọ bụrụ nwanne nwoke asịkwa na ọsọsọ ụmụ nwunye na ụmụaka ka iwe ike inye. O nwere ike nwanne nwoke nọlụ ya na ịchọ inye nwanne nwoke ka okwu ghara ise, idenyekwa afọ nwanne nwoke na-enye si oke nwanne nwoke ya ewe ana dị na obodo a nwunye m na ụmụaka, maka na amachọrọ ka ha taa afụfụ ma nwụọ. Ịmago idepụta ihe nwunye gị ga-eji, maka na ya ọ bụ na idepụta ihe edepụta onye na-ebute esemokwu, onye na-ebute nke wu nwanne onye ahụ nwoke eje nụsawa nwunye gị ọgụ. Mgbe a na-ekwu akpọ obodo ka a bịa mee mitin, ka a bịa kpee ikpe na be ekpechi ikpe, ihe omenala anyị na-aga ekwuwe. Omenala Igbo na-ama ama aka na-emekwa ya ugbu a. Omenala Igbo si na ọ bụ na nwoke nwụọ, nwanne nwoke abịa eweli ekpuchie nwunye welu ụmụaka. Mana ihe ndị a na-emeziwo, ha anaghị ekpuchi na ha hapụ nwunye nwanne nwoke a na ụmụaka ha tawa afụfụ. Ọ bụ ka o ji dị mkpa na idepụtali n'oge mgbe ị nọ ndụ, mgbe ị na-akpata akụnụba ahụ. Inwe ike na update ya mgbe ọbụla ma ọ bụ na ị chọọ, maka na ịkpatara n'ala ofe ịkpọkwa onye ọkaikpe, biko bịakwa dekwe ihe a na m emego ihe dị otu a, nweta ezigbo ego na m achọghị ka onye ọzọ welie, na achọ idowelu nke afọ nwa m nwoke ọ dị ọkpara m nke na-esote ya. Ịghọtago ọkọ na-adị, maka na imelie mgbe ị kwesịrị ime ọnwa mgbe ị na-achọ enwu ama na ịchọgo enwu nọ n'alụ ahịa nwoke nwe ụlọ, ndị ọzọ je gwawa ya okwu, ọ je jupụtawa ihe onwe, ọ ga chọwa ihe ahụ niile ọkụta ụmụ akụnụba ahụ dowecha, gaje wulie n'oge mgbe ọ nọ dị ndụ sef mgbe ọ ka nọ ndụ, bikos na ideghị ọfụma. Mana ọ na-edenye mgbe ike alụkasịghị gị ike, a na-ekwuzi decha anya. Ndị mmadụ na-asị ide wiil ahụ ngwa nwunye nwee ike igbu gị ka o wee weli dị wiil. Enwere ike ya na-agwọdị nwunye na ide ya wiil, ịkpọ onye ọkaikpe idekte nsị ya dị wiil mgbe achọ ga-afụ hụ gị ya wetazie wiil weta ọ ka esi ma mgbe ya ejide ya. Mana emeke ọzọ m nụkwa nwanne m oge n'ogo ya mbụ na wiil ndị va na-edeji wiil na a na-ekwu ya n'ọnụ, akpọta ndị ka anyị na-eme ụdị ihe ịnọrọ ala gị na-ekwu isi n'ọnụ onwe ebe ị ga-edome ya, ha dome n'ime flash drive maka ọ nọ na CD. Ọ maka na oyibo ihe adịgo ihe ejije na ihe onyonyo adịgo apụtago, nke wụ na anaghị edepụtazie n'akwụkwọ, maka na nke akwụkwọ dịzi nke ochie mgbe gboo ka a na-eme nke ahụ. Maka mmadụ nwere ike ga-were akwụkwọ enwere ọtụtụ ndị a na-edizi aghọrị. Onwe ndị adịzi aghọrị kịta. Ọ kazi mma na ahụrụ onye ahụ na-ekwupụta okwu, onye ọbụla chọzikwu nke onye ahụ na at least a na-ekwupụta okwu, a na-rekọdụ ya. Onye a na-emezi na ajụjụ kembụ wụ enwere ọtụtụ ndị na-ede ya bụ wiil ya pụ okwu. Ọwụ mmadụ isi ide wiil maka na enwere ndị na-achọ ha na-ede ya bụ wiil ekenye ụmụ nke ha kacha hụ n'anya. Ụfọdụ ihe ndị a wụcha ihe na-ebute esemokwu na ya bụ ide wiil. Enwekwara ihe ọzọ ya bụ ndị ọcha dịka maka na anyị nwa ndị Afrịka anyị na-elele ndị ọcha
na ihe a na-eme ya bụ na ala Naịjirịa ya rụkwa ndị na-eme ya bụ ikenye ụmụ anụmanụ ndị dịka nkịta na agwọ ma ihe niile ekenye ha ya bụ whale. Kedu ihe ị nwere ikwu gbasara nke a? Ihe mere n'ụwa na ịma ike whale ahụkwana ka o si dị onye n'obi, ka o si masị gị, ọ gị nwa nwere akụnụba, gị nwa chọọ ikenye ihe ọbụla iche ikenye. Ọ bụrụgodị na ị nọ na ụmụ ịtọ ịfụ nke izi n'anya, ọ dịkwa mma mana ụmụ ndị na-eme ụmụ nne na nna na-eme ha bịa sị na nke nwoke maka na ọ na-eme ihe masịrị ha. Ọ ya wụ nwa nke na-ege ntị, nwa nke na-eme ihe ha chọọ, ha ekenye nke ka nke ọ dị ka ọfụlụ ya na ya wụhụ na ọfụlụ ya na ọ ya wụ na onye nke a na-eme ihe masịrị ya. Ịma na Chukwu nwee nwa masịrị ya, ọ ya sị na akwa ife onye a akpọtụkwana ya aka n'ọnya ka m kọ ihe niile. David ma ọka Chukwu ya enye ihe onyinye karịa Moses, karịa ndị ọzọ. Ọ ka ọ dị dadị nke nwa ya ekere nwunye na nke onye ka o si masị onye nwe akụnụba ma ihe ọ ya eke mara onye ọ ga-enye ya. Ọ bụrụ nke ihe ndị ọcha na-eme, nke ndị ọcha na-atọ m ọchị. Ihe nke ndị ọcha na-atọ m ọchị wụ na ma ama ihe ya wee nakọta ikewe ya ikenye nkịta kenye ihe ya, mana ịmago ọ ka ihe onye chọọ, onye ihe chọọ masịrị ya maka ihe ha chọwụ ha kenye nkịta ahụ ihe ahụ, nkịta ahụ nwụọ ewunye nye ndị ya na-akpọ charity, wee nye ndị dara ogbenye aka. Mana ịmaga ihe a ga-eme ihe nkịta ahụ ka ụka maka na nkịta ahụ ka ha ma ịma ndị ọcha ụfọdụ n'ime ha anaghị amụ nwa, ụmụ anụmanụ a ka ha nwee ka onye chọrọ ha kenye David ha ya David denyere nwa onye ha nọkọ ede emechezie onye ọbụla maka nkịta ha na-ekwe onwe insurance onwe ihe ọbụla so mgbe nkịta ahụ onye nlekọta nkịta ahụ anya ya emekwe enjoy ihe enye nkịta ahụ na ọ na-emechezie nkịta ahụ nwụọ, nkịta ya nwụọ ha nọ ka mmadụ.